Somebody will call you on phone and start asking you, "Who am I speaking with?" Ka ya na na-ekwu. He's the one that called or she's the one that called you. You're not the one that called him or her. He now start telling you, "Who am I speaking with?" Ka ya na na-ekwu na phone. Man, it's insane. To me, ọ dị wrong. Ọ bụrụ the correct thing. Ọsọkwa gị na ọfụ miss call gị na phone ya. Ọsọkwa gị that na ọfụ na flash na phone ya. No, he just called you and start asking you, "Who am I speaking with?" Ka ya na na-ekwu. As if you are the one that called. Nke a bụ ọzọ dị ka ibe. Nke ọzọ bụ somebody, you give somebody your number to call you for something. Then the person will call you and start, "Who is this?" Or go, instead of the person to go there straight to the point and tell you that na so and so person nyere ya number gị, kpọọ gị, kpọọ gị afọ, and afọ ga-akpọ gị bụ nickname, afọ ị na-amarọ na mgbe before nickname. On the process, iche na ịmarọ ya bụ ihe a na-efu ya o. Ịnụbe that name, ịmarọ onye ọ kpọzara gị the real name. From the real name, ọ gwa gị na somebody nyere ya number ka ọ wee kpọọ gị. So if you have witnessed those things on call, go me in the comment section.